ụmụ ibe ekerekwa m ụlọ ọzọ, mana oge anyị na-ekwu mbụ, oge m na-agwa ụlọ okwu mbụ, enwere ndị chọtara m n'ụlọ, so mgbe emechie dị okwu and anyị na-ekwukwe n'ụtụtụ. Ọ bụrụ na nwere ka o si wee dị, ama m ihe Facebook kpara aka ete na-emebie, so ihe anyị na anyị mere taa o nwere ka o si wee ebe dagharịa ọ gaghị otu anyị si wee chọọ ya, so ya ka m chi wee sị ka mmegharịa dị okwu. A sị m ụmụ ibe udo dịrị ha ebe ọbụla ha nọ. Anyị nwawu ndị ndozi ọdịnala Igbo, anyị ga-emekwa ọdịnala Igbo ihe nna nna anyị ha ndị mbụ ha mere ya. Ihe ọ sọkwara mmadụ bụrụ, anyị ma ihe mmadụ bụ, anyị ma ihe mmadụ pụtara, anyị ma ihe mmadụ na-eme ebe a, anyị ma concept of Igbo, anyị ma asụsụ Igbo mara ya ọfụma. Anyị ma asụsụ Igbo, kwa ma ihe mmadụ ịma asụsụ Igbo mara ya ọfụma. Ọ bụrụ asụsụ Igbo nke 1900 nke ezigbo, maka na asụsụ ọbụla Igbo na-asụ nwere ihe ọ pụtara. Igbo na-asụ asụsụ based on observable truth. Ha na-eme afọ ihe wee baa ya afọ according to ihe ọ na-eme, the reaction, the movement. Ndị be anyị ndị Igbo na-ejekwa ụka, mana ịjụgodi ndị Igbo si ya kedu ihe bụ ajụjụ ka m chọrọ ịjụ ndị na-eje ụka, ka nye ha homework. Achọrọ m ka ha gwa m ihe bụ Jizọs Kraịst na datu ndị oshi na-aba ha nọ n'akụkụ ya n'obe. Ndị oshi na-aba ha nọ n'akụkụ obe na Jizọs ahụ akpụrụ n'obe, kedu ihe ha pụtara? Ndị ụka ka m jụrụ ajụjụ a. Onye ụka ọbụla nụrụ ihe a ya jee ya bịa gwa m ihe ọ pụtara. Otu a ka o si wee dịrị na ihe ndị Igbo. A na-ekwu maka eri, a na-ekwu maka nri. Ndị mmadụ anaghị aghọta ihe a, ya ga-ekwugide ihe ontiri ọba ndị mmadụ n'ọnụ. Ihe gbasara eri na nri, ọwụ dị normal thing any person ọbụla nwere uche nwere ike ime iji wee rụọ obodo. Ọwụ normal thing ị kwesịrị, because ị ga-aghọtarịrị the two days, ị ga-aghọtarịrị the horizon a na-ekwu maka ya. Ọwụ destiny ka ihe a na-akpọ nwa Zionism ji wee mee Zionism. Ọ horizon wụ Zionism, nothing more nothing else. Unu ama ha na ihe horizon ya bụ Zionism. Ọwụ nna nna gị debere atụmatụ a. Ụnyaahụ azụ na iru ọ nna nna gị, aka nri na aka ekpe ọ bụ nna nna gị. Ihe ọbụla gbasara ụwa nna nna gị ma ya, mesịa ya ọfụma wee debere anyị. Anya ka o ji eme ndị mmadụ na-ekwu okwu osu, ọ na-agba m anya mmiri. Nnu ka ndị mmadụ na-ekwu okwu osu, ọ na-agba m anya mmiri because ha mara dị ihe ọ pụtara ma ya fọzikweri. Ha mara ihe wu ume, ha mara all those things wu the principle of nature ka a na-ekwu maka ya, nothing more nothing else. Ọ bụrụ about today because na things bịa nwezie ka ọ si wee dị ebe onye ọbụla na-etuzugharịzi na-emezi ihe sọrọ ya. There is natural principle before you live a life, count on this thing. Onye nwa mere ụmụ anụmanụ, ka m gwakwa unu, onwe ana m ekwu ihe ọta ndị mmadụ anaghị aghọta ya. Ọkwa ifuru anụmanụ na mmadụ all the same thing, mana ihe mere bụ na one is subconscious and one is conscious, elevated consciousness, that is you. Nke ahụ anụmanụ ahụ na-asị wa animal nature, ọ ya ọgụ akwa the same way ke nwa dị, mana ọ bụ in lower nature. That's why ọ bụ na maintain or the level of this awareness, ị ga-agakwa dị because all the same process, you need kwere ịgbagotekwa again, you need to come again. So the same place, all the cycle ka ị na-agba, you have to pass the same place. That's why nje wetara on this information so that you can, you na-agbago because everything will cycle. Otu a clock zi aga, clock anaghị ejechighi azụ, clock never go back, clock anaghị agachighi azụ. So otu a ka o si agba na-agba. So once ọ bụ na maintain with the same level, you have to rewind lower because it's conscious. That's why ndị mmadụ ji egbu ụmụ anụmanụ wee na-eme ihe because they are pure consciousness, they are pure. And ọ bụ na ị maintain rụ, ị gakwa the same level, ị gazi the same level, ndị mmadụ a na-egbu gị na-eri gị ịhụ ya because ị na-egbukwe ha erikwe ha mgbe ị nọkwara high. So ịgakwa the same level, ndị mmadụ ga-ejikwe gị mekwada atị na again. So ụmụ ibe, anyị kwesịrị ịma the concept of Igbo. All those things ihe a na-eme na rituals and all those things a mythology. People miscalculated mythology, it become a reality for them. Ọ bụrụ a reality or mythology. So you have to understand this myth
ị ga-amatarịrị this meat. ịmata ha na the meat then you was nsogbu. ichekwara life bụ a place just you come and enjoy and go. Ọ bụrụ eziokwu. Onye gwara gị na life bụ a place you come and enjoy and go, o deceive onye gị, absolute deceive. Life wey bụrụ a place to come and enjoy and go. No. Asị unu na before everything there was darkness. Enwere ihe m post na Facebook, enwere ihe m bụ eti ihe. Ị ga-afụ the lady o ji scale n'aka jide mma, o kechiri anya ya ekechi. That is symbol of justice. Symbol of justice, a lady with a scale with his word kechie anya ya, that is enwe ihe ọ na-afụ. Onwere ihe ọ na-afụ. Now symbol of justice. Ka unu marazie ihe ọ bụ. So yesterday is nothing but a memory and tomorrow I know. So o nwere ihe ọ pụtara. Enwere ihe nri pụtara nnukwu ihe more than what you think. Eri pụtara nnukwu ihe more than what you think. That's why ndị Igbo ji asị mgberi. That is yesterday. Nri n'iru, that is tomorrow. And now is you, that is it. Achọghị m ikwu nke achọrọ m ka ndị mmadụ wetara m the result. Achọghị m ikwu ebe a biko egboru na esipo mba. So Igbo ọwụ ndị ọdịnala atụmatụ anyị ji wee pụta a construct cha na Igbo nwanne in 10 years ị gara amazi ya n'Igbo. In 10 years ifo a n'Igbo ị gaghị ama ya. Simple as ABCD. Maka na ihe anyị chọrọ ụmụazị ndị amụrụ ọfụrụ onwe ihe ji ndị okenye eme. Ndị okenye ịrụọ kọmpanị nye ha, ịrụọ ha factory ha jerụgba ọrụ nke aha ga. Ịrụọra ha factory ha ama ụzọ ọrụ. Ihe anyị chọrọ ụmụazị amụrụ ọfụrụ nye anyị the empty brain. Nwanne nye anyị empty brain anyị enye gị ihe ọ bụla ị chọrọ. Ihe anyị chọrọ empty brain nye anyị those child those new computers. Nwanne anyị rụsị afa nwanne ị ga-ajụ ihe ọgụgụ ụmụ Igbo. Ị ga-ajụ ihe ọgụgụ ụmụ Igbo. Ndị okenye arụ ọrụ ha company so rụọ ọrụ biko ana m ajụ ndị nwere ego rụọ ọrụ ndị a company ka a jerụwa ọrụ. Ndị Igbo nwere ego biko nụ kedu ihe unu chọrọ rụọ ọrụ ndị okenye a company ọ dịsi bosi give them job ka anyere anyị efe. Nye ha ọrụ, let them give chance to us. Nye ha ọrụ, give them job ka anyere anyị efe. So ụmụazị a na-amụ ọfụ ka anyị handle ha. Ka anyị handle all these kids, you will see them. Agwa gị na life nwere law. Ụwa nwere iwu. Ụwa na onwe ya bụ iwu na onwe ya na-eme ya eme. Uwe na-afụ bụ is a law on its own. So ebe a ka gọọmenti wee kọpịcha ihe ị na-akọpị. Then copy everything from nature. Ihe ọbụla ị na-achọ n'ụwa dị n'ime gị. Everything ọbụla eji were electronics computer, it's from your body and the deposit is on the earth because your body represent the earth. Animal, your body represent the earth. So ihe ọbụla ifụrụghara na scam na computer, that is na ordinary computer. Ifụghara ya na arụ mmadụ, nwanne gaa chọọ ya na deposit ọ dị ya. Gaa chọọ ya na earth ọ dị. And that nọ na-arụkwa na ahụ mmadụ. Iputukwe ya in practical, onyekwa gị the same result. So the law of nature is there already. So putting nwa ka ọ dịara, what do you want? Kedu ihe ị chọrọ? Ihe a na-ekwu baka society so that ọhụụ na ime ụmụ anyị ha mara ihe ha na-aga because onye ọbụla na-aga agabago nwanne imuvu onye imuvu ra na imuvu go olesi me ka na ikare biyari aka idan imuvu be. Once you move you have move. Imuvu onye ipugo ina no more going back. So ya ka a na-ekwu maka eti ha na this foundation pia ndị ba ya apụọ okwu ana nsogbu ana maka na ihe mebụ na anyị pụrụ na track, anyị pụrụ apụ na track, anyị pụrụ apụ na track. That is the problem. Once anyị bahapụ na track again, ndị Igbo would the most ndị ghọtara ihe a na-agwa gị ọ dị n'ime ya, ọ dịkwa n'ime ya ijin. Ihe a na-agwa gị na-adị n'ime ya ojin, ma the problem because of this mind, all the mind jie, because once you observe with judgment then the future disappear. Once you observe with judgment the future disappear. That is the law of nature. This is the law, not my law. The law of nature would that once you observe with judgment the future disappear. But for you, because iji vụrụ mmadụ ị na-aga ekwu isi m hapụ ha, you want me to forgive them, forget them. But that is not over here. This is not the reason why the world is existing. Here only way the world they may exist is now once you apply judgment in your past observation,
the future disappear in your brain. That is the law. So that's why you see the scale of justice. Everything is present. Everything is at the present. Everything. So it's up to you. It's up to you. That's why people react at the moment. That's why people react at the moment, so that they don't play with their future. But even divide that in hand what are here now, because our educational system I fuck right up. Our educational system fuck right up. In the Africa safe, I'm here na art safe. Sometimes nne nda nna ndị ọkwa mmadụ. Nne nda nna ndị ọkwa mmadụ. Keke whole government ga-esi empụta na onwero system of education, a whole government. A whole government. Ọ na-adị eche maka guys ke ihe ọ na-eche. Kedu ihe ọ na-eche? I don't know. Kedu ihe ọ na-eche? Ochekwa na ebe a bụ ke ihe oche na ebe a bụ ebe a na-abịa para ego. Ebe a na-abịa para ego. Ịpọ ije ebe. Ebe gị na-apara iji eme gịnị? Ebe ka o ji eje. Gịnị ka ọ na-egote m? Ije ihe anya esi were paakị ya n'ime ọhịa. I paakị ya na Western Bank. Paakị ya na ụlọ ya adịghị. And so what? But the educational system will elevate your people forever and ever. Give them information forever and ever. Know everything they want forever and ever. Money will not stay forever and ever. Ego bụ akwụkwọ bread. Ego is nothing but paper. All exchange commodity is nothing. Is ọ dịghị calculated in life. Money is not calculated in anything in life. All ihe ị nwere is calculated, not money. Ngwa gị na these people, because of their lower nature, because of the way they reason, they are gambling with their future. Nature will take them away, not human being. Nature will send you, will come and take them away. That is nature itself, because nature abhors a vacuum. Nature ga-abịa kpochapụsị everybody. Ma nna agwụrụ na anaghị ekwe. Ọ ga-atọ na Africa to farmland. Ha ewere ndị ma ihe ewere kọba nri. Because that is how nature work. Nature abụrụ gị nwa. Nature is the person owning the place. So enyere gị number, then give you your telephone number. You have the right to do everything. But if you does not make use of it, nature will come and take them from you. Simple as ABCD. Na ọ bụghị mmụọ na-ekwu, ọ bụ this is how things work. Ọ bụ otu a ka o si arụ ọrụ. Nature abhors a vacuum. That is nature or natural law. Ọ bụrụ mụ akwụrie. So ọ bụrụ na nna nna anyị ha nwere all those things, nye anyị ya si anyị ka anyị were pụọ ndụ. Ndị ndozi ọdịnala na-abịazie na-agwụ nnekwu ihe anyị ga-eji apụ ndụ, nnekwu ihe anyị ga-eji apụ ndụ. You may insist not that one. I will not look at you because mụ ama ihe m na-ekwu. Ama m exactly what I'm saying. I know exactly what I'm saying. Ama m ihe m na-agwa gị, mara ihe m na-ekwu till tomorrow. Ama m ihe wu nri, mara ihe m eri, mara ihe w osu, mara ihe m agwụ. Ihe niile amacha m ihe ọ pụtara. Ndị be anyị na-asị eze nwaanyị, eze nwaanyị. Eze nwe inyi. Anaghị m ala ike ịgwazi ndị be anyị okwu ebe ịgwacha ahịa okwu ewekwe je fanyị na nke nọnsensị a na-ememe. Eze nwe inyi, eze nwe inyi. Ọ bụrụ eze nwaanyị. Because enweghị dịka eze nwaanyị. Eze nwaanyị anaghị eme exist. O eze nwe inyi. Eze nwe inyi. Eze o structure. Eze o structure. All the structure of magnetism. The structure of magnetism or the structure of gravity. Ọya na-ekwu maka ya. Ọya bụ dị eke ahụ na-afụ na mmiri. Dị eke ahụ na-afụ na mmiri. All the symbol of electricity, of magnetism, or magnetic field, or whatever you call it, or gravity, or whatever you na-akpọ ya. All the symbol. Then nwaanyị ahụ bụ the personification of, because nwaanyị is both. Nwaanyị is both. The both female and male. All symbol nna gị debere gasị eze nwaanyị pụta ọsịa bụ eze nwaanyị wepụta ọsịa eze nwaanyị has no meaning. Enwere ihe eze. Ke maka eze nwoke? Ke maka eze nwoke? Eze nwaanyị. Ke maka eze nwoke? Eze nwaanyị kedu maka eze nwoke? Mmadụ amaghị asụ Igbo, akọwara Igbo sef ọya ha ama asụ. Eze nwe enye onye ka a na-ekwu, because everything condenses into water, into river, into ocean, whatever you call it. Because ebe nke electricity dị na mmiri. So anyị na-afụkwa ụkwa mmiri, ọkụkwa ụkwa mmiri, everything ụkwa mmiri. At the end of the day, it become everything. So ya ka eji wee na-asị nọ n'ebe ahụ, because ebe ahụ the deposit. That because ahụ gị represent everything on earth is you. You are the universe, you are the earth. But ndị be anyị na-akọwara all these things symbolizes something. Ịgwa ndị be anyị maka darkness, otie maka ụka, ejighị ụka tụọ ha.
ịgwakwa ya na onye a this thing represent the darkness. Hey! Darkness ebe ahụ ka ekwensu bi. Chefuzie na every force for two horizon. Two horizon with the force. The force of nature is two horizon, darkness and light. Mana ndị be ya achọghị iji ntụ anụ darkness. Ọ chọghị iji ntụ anụ ekwensu at all. Ekwensu na-eme ihe na-eme ya. Ekwensu na-eme ya. Nwanne nwere nothing is happening to you apart from either something is wrong with your brain or na ịmara ihe ị na-eme. Nwere onye na-eme anything. Mmadụ nwere ike iwere some nonsense poison tinye gị na nri. Oh, something, yes, of course, somebody can do it. Mana enwere ihe a na-akpọ natural phenomena, normal natural something. So many people ama ha na this brain do so many information. Enwere ike miscalculate sometimes. Even what you thought is your normal education can cause you psychological problem. Ịma na ihe i chere as a normal way of life nwere ike cause psychological problem because your brain amara ihe na-akọ ọ na-eme your brain somehow. Brain na sin na aka ụdị bebi ya. Ịmakwana iji ụka nwere ike cause psychological problem. Iji ụka nwere ike ime mmadụ psycho. Ịchụ aja egbu ewu nwere ike ime gị psycho because this thing has nothing to do with natural principle. None of them has anything to do with natural law. Yeah, with mythology to decode just to keep information going for people so that this thing don't lose. Because anaghị there now, the real information is not written because letter is magic. You don't use magic to decode natural phenomena. No. So that's why waiting on that mythology for practices so that you don't ị gaghị echefu ya. Ị gaghị echefu ya. Ndị be anyị chekwa na eziokwu. Enwere eziokwu onwe ihe eziokwu dị n'ụka. Enweghị eziokwu dị na igbu ọkụkọ na ihe ahụ just to keep the information going. There are informations in those everything. Ma n'ụka is information. Judaism bụ information. Ndị na-ete isi anị bụ information. Ndị na-egbu ọkụkọ na-egbu ewu information. It's up to you to decode them. You gaghị achọ ka agwa gị ya. But now once your brain is higher enough, okay, decode me. I'm telling you. Mi na-ete isi anị o mi na-emeju o, as long as na your brain is higher enough, it will decode them. Okay, decode ya. So ọ bụrụ na i decode nwuhie, that means you still need some cycling. If you cannot decode it, you need some cycling. And the chọkwan ka mmadụ gwa gị ya, that means you can nwere life to pass. O nwere ihe dị na mmadụ want something. Ịma na this na abụrụ eziokwu. But I am looking for truth. I don't know truth. Ị chọba eziokwu ị ga-afụ ya. Because energy attracts themselves. Ha na-ama onwe ha through vibration, not through appearance. Energy knows each other through vibration, not through appearance. Once your mind say, I need this thing, you see somebody will come and show you the way. Mmadụ ga-abịa gwa gị dị ụzọ. But ọ bụrụ na isi na ịmara ya, isi na ịma ya, ndị mmadụ isi na ịma ya, that means you still have a long way to go. That is natural principle. Your mind adịbeghị matured enough because enwere ike ife ọpụrụ up mgbe ndị ochie wetuo gị to anụmanụ. Ị ka na-agbagote from anụmanụ. So ị ndubeghị that level. Maka ife ọgụ up ịgbatuo isikwa ma bidokwa n'isi ebe ị gaburu aga ịgakwa ya again. Yes, maka ịgbago agbago ọwụ na imente all the level ị agaghị akpochapụ gị. Mana imente ịgbatuo agbatuo ekpochapụ gị bidokwa n'isi gbagotewekwa again. So ịbịazie ihe a na-agwa gị something ị naghị aghọta ihe ndị a na-akọ dị sef. Ọsịrị boy ka this boy egbuwara ya isi ka ihe nwoke a na-akọghịrị ihe egbuwara onye a isi sef. Yes na egbuwara the guy isi of course because ị naghị aghọta ihe the guy na-akọ ọgọ na-egbuwara ya isi mana ọ ga-eme gị n'anya. A sị na ndị be anyị sị ihe ọjọọ ga-eme mmadụ n'ụwa bụ ọ mara ihe late. Ihe ọjọọ ga-eme mmadụ bụ ọ mara ihe late. 90% of ndị be anyị bụ religious people. That's to show you how the be anyị na-eche. 90% or 90 something are religious. That's to have ọkwa ihe mmanụ unu amaghị the danger of that thing. Not because of that na-eje ụka. Not because of they are incapable of interpreting the myth. That means ịmakwa ebe ha nọ. Kedu ihe mere jụọ onwe gị ajụjụ, what brought this our people into this condition of na ha enweghịzi ike recognize myth from reality? That means ndị agbatu na anụmanụ na-agbagota agbakọte. Ka ihe result ha ịgbatu na anụmanụ kedu ihe ha mere?
kedu ihe result rụ ndị anyị gbatu na anụmanụ na-agbagote agbagote? Ọwụ this thing we must calculate this math ị ga-eme ya, because o nweghị mgbe ị ga na-eme ịmara ị ga-ama natural law ịgbatu agbatu. No, you must always rise. If you follow the principle of nature, you will always rise. So because if you stuck in religion, or you stuck in ọrụ anụ, or you stuck in Islam, or you stuck in Judaism, that means enwere something i mere, because life has been existing thousands of years. So kedu ihe mere gị ji wee, because ihe will reduce to animal self. Because all know a human nature, you know, na level of human being is supposed to na ihe ahụ meet ahụ ga-ahapụ ya maka kwa ndị nwere ndị ọgwụ their level of consciousness is developed from that meet. That meet were ndị ọbụ level of their development ịgbago agbago, because a step, this life is a step. That's why m na-eme nkwukwe ngwonu sonu rapụ ya. Enwere ndị ọbụ maka ha, enwere ndị ọbụ maka ha, because every level abroad the same thing. Na football ọ dị, enwere level 1, nwee level 2, nwee level 3. Enwere ike onye ahụ efu na-egbu ọkụkọ tomorrow nwere ike ịwụzi ya nwana ga na-akpọzi nso n'ezie na-egbu ihe a na-ekwu. Onye ahụ efu na-eje ụka yesterday maybe tomorrow onye abụzi nyanwa ya amazi ihe a na-akọ. Ọwụ level, ọ na-aga level by level. That is how everything works. That's why njason nke ọ bụla onye na-eme na-egbunye gwa ya simple thing. O nwere ike ọnụbeghị before, who knows. Ọ nọ na level of development and ọ na-achọgharị na-achọ isi ebe ọ ya amụta. Igbo ya egbo, how can the person know? So ọ bụrụ na ọ mara kụzierie ka ọ mara. Mana a sị na ekwuwe gburu nwata, mana afọ ekwughị gburu okenye. Ndị be anyị ga-amatarịrị. Ọ bụ na ndị be anyị amara ihe m na-agwa unu, ọ ga-erikwa anyị nnukwu ihe. Ọ ga-eri anyị nnukwu ihe. Ịmana a na-ekwu otu ọ dịka obodo check go to a whole race, 90% of a whole race, the religious okwe mythology, and the mean they are incapable of decoding the myth. Had incapable of decoding the myth. Ihe ọ na-achọ ịgwa gị bụ na level of their consciousness nọ na animal self, very very zero, very very low. Kedu ihe brought ha ịgbada to that level? Mana it's a question. A question, because ndị Igbo ndị gboo ndị mbụ. So that means anyị kwesịrị ịnọ on top na-akụziri everybody here about life. We supposed to be teaching people about life. So anyị nwa bụzi ndị bụzi religious people bụrụzie akwụkwọ n'isi na-akpagharị. Anyị nwa bụ ndị kwesịrị ịwụ masters bụzi akwụkwọ ụka. Jaya mma ogbe siri nyere ekene jaya mma onye ọbụla mmụọ nsọ na-edu jaya mma soro m jaa Jehova jaya mma nenu onye ahụ ka ndị be anyị ji apụ ndụ jaya mma. Ọ pụta n'ụtụtụ 6 o'clock na-akụ okpe, 12 na-akụ okpe, 6 nke mgbede na-akụ okpe, abalị na-akụ okpe, 12 o'clock abalị okpe, ụbọchị ụka oju ụka na nwanne every day. That is ọ bụ ihe a ka anyị ga-eji apụ ndụ. Ọ bụ ihe a ka anyị ga-eji apụ ndụ. Onye ọbụla mmụọ nsọ na-edu gị, onye ọbụla mmụọ nsọ na-edu jaya mma. Nna ajabana ha mma ndị mmụọ nsọ na-edu na ndị Satan na-edu. A na-agwa ndị be anyị okwu, na-agwa ha okwu, ha sị mba na ha chọrọ na anọ ihe kara ha mma bụ ka ha pịa apị. Mba, ọ dọrọ na mma ụmụ ibe. Ndị ndozi ọdịnala bịara bụ nna nna anyị nọ n'ini na-ebe akwasị mba na ihe adịgo mma, ma ọ bụrụ ihe a bụ ihe a debere anyị. Ha na-ebe akwa n'ini. Si how can their own offspring, their own gene nwere ike ị na-ebe akwa everyday? Anyị na-ebe akwa, anyị enwero mmiri, anyị na-ebe akwa mmiri, anyị na-ebe akwa ọkụ, anyị na-ebe akwa na anyị enwere right ịgọvanọ ichi onwe anyị na-ebe akwa na anyị enwere educational system. Enwere akwa anyị na-anaghị ebe. Iche na nna gị anaghị anụ ya? Iche na ha anaghị anụ ya? Do you think so? Ị na-achọ mgbe kedu how can God come? Ndị na-eje ụka, how can Chukwu come n'ụwa? If God come, how can you know God? O nwere oke ịmanye Chukwu bụ ọ bụrụ na Chukwu bụ ị ga-ama ya, ị gaghị ama ya na. So then what are you talking about? Ọ bụrụ na Chukwu bịa ihe na how can you prove na onye a bụ Chukwu? Ị ga-ama ịmara ifụnube Chukwu anya ịma ha ka ọ dị. So every day ikpe ekpere, may God help me so in may God help you so ndị ndozi ọdịnala na-abịa si na ị na-ekwu o nwere ihe na-ekwuru nọ anyị nwanụkwa ebe anyị abịakwara.
anyị nọ n'ime onye ọbụla. Ọ bụ nna nna gị ahụ ị na-ekwu ọ nọ n'ime onye ọbụla, mana ọ bụ because of n'iji different telephone number ọ ya mere gị different. Mana ndị nna gị aha na ebe a na-agwakwa gị sị gị na na-ekwe ihe mere anyị ji wee daa, na-ekwe ihe anyị ga-eme. Ọkwa esipo ka ọ na-egbunye unu na ihe mere anyị ji wee daa, na anyị kontinu kwe na-emekwa ya, anyị ga-adakwa ọzọ. Na anyị kontinu na-emekwa ihe ahụ, anyị ga-adakwa ọzọ. Life is not easy. Onweghị mgbe m ma agwa gị ihe na-atọ ka Chuka ebe a, never. So ị na-akụ ka m bịaba na-agwa gị ihe na ka Chuka, that means asị ịma na ihe ọ na-atọ ụtọ bụ na-egbu egbu. Ọ na ịmara na ị na-atọ ụtọ na-egbu egbu. Ihe ọ bụla m na-agwa gị na-atọ ụtọ ebe a ga-egbu gị egbu. Ihe ọ bụla na-atọ ụtọ ebe a ga-egbu gị egbu. Ihe na-atọ ụtọ na-egbu egbu. Ọ bụrụ eziokwu. Ọ bụ ihe ọ bụla bụ eziokwu na ọ na-afịa ahụ to accept. Nwanne ọ dịrị easy to free your mind. Is not easy. The hardest job for human being is to free the mind. The hardest job. The hardest job for man is to free the mind. Ichekwara all this free mind gị. Ọ dịrị easy to abandon what you have thought all the whole of your life. Ihe niile a gwara gị n'ụwa gị ka ya abandon. Mba, na ọ dịrị easy like that. So that's why ndozi ọdịnala ji wee na-apịawa ya apịawa. Na-apịawa ya apịawa. Ọ dịrị easy. Ọ fịara ahụ. Mana mara na amara na mgbe ọbụla ịmara kpakpakpakpa were mee apply judgment in your past observation, everything about future disappear from you. And that's why iji afụ na ndị ọbụla na-ekwu ihe mere mbọsị ọbụla ndị ojii ga just quote me right, try go there. Any day ndị ojii stop to apply judgment on their past observation, things will change. From that moment things change. Si na ọmụ akwurie, I said it. Any day you stop to apply judgment in your past observation, try go there personally. Just try it personally. Anytime m gwara gị okwu, don't believe me. Don't ever believe me. Never in your life you believe me. Just to anytime you stop to apply judgment in your past observation, things from that moment things change. You ga amana iwu Chukwu. That moment you mara iwu Chukwu, next time m gwa gị okwu you believe. Ịmara nwere ihe na-eme anyị n'ụwa, anyị anaghị aghọta na there is something wrong with every action we take. Every action we take enweghị dị n'ime. There is reaction and action in anything ọ bụla na-eme n'ụwa. Anything, nothing is, onwe ihe dị free. Enwere ihe dị free n'ime space ị na-afụ. Everything is included. Enwe ihe dị outside the space. Everything is included within the space. So ihe ọ bụla ị na-eme is within the space. So ị ga-ama ya, you must know how to navigate them. Darkness is present and life is present. Kpuchie anya gị for the darkness, igbupe anya gị for the light. This is simple. Close your eyes, there is darkness. Open your eyes, there is light. So everything is present. Kedu ihe ị na-achọ anywhere? What are you looking for? You got to go. So ụmụ ibe, ọ kara na anyị mma. Onwere onye si unu emela ihe ọ bụla unu chọrọ ime. Nobody can stop you doing anything in this life. But mara amara na this is structure of ndozi ọdịnala. You must know them. Ọ bụ ihe ị kwesịrị ime for life. Ọ bụ ihe unu kwesịrị ime, ọ bụrụ mụ kwesịrị na-agụ. You should know this thing. You should know them. Ihe ọ bụla ị na-eme, you can do. Enwere onye si gị stop anything. But you should know how to apply. You should know how to do what you are doing. Because ọ bụrụ na ị na-eme ya ọfụma, ị gaghị abụ a victim. Because unu na-ekwu datin, unu sị na anaghị ejezi ụka, mana your attitude show kwere na ụka ka dị gị n'ime. Your attitude show n'ụka, because onye ọbụla believe na enwere somebody ga-eme something somewhere. That is religious mindset. Ma ichere mmadụ ga-emere gị o, ma ichere Chukwu, that is called religious mindset. So ka ekwe n'uru ọba na ịpụtazi n'ụlọ ụka, ị ka na-eje n'ụka na ọma ike ije ụka mbọsị ụka. Mbano, you still a religious man. Because ọ na ọ bụrụ ya, ị kwesịrị ịma na ọ bụ ngụnwa, you have to do anything. Ihe ọ bụla ị chọrọ uwe ga-enwe. So as long as he asks mmadụ to do it, that is a religious mindset. Ọ na you believe na UN is a religious mindset. If you believe in any country, is a religious mindset we have. Olesi mi ji aka gị pụta si na because ọ just dị ka man alone in one island. Just say, let's say you are man in on an island somewhere. So ọ bụrụ na ị chọrọ something, ije chọrọ ya na were na
ịghọtago. Mana iwu na ịchọ ịgba game ihe ebe ahụ ebe game ka a na-agba dị ya, ị chọrọ ijoin the game, ngwa na aje ga master your game. Enwere m chess ebe a ụna chọrọ ịgba chess, enwere m chess game. Ịchọ ịgba chess game, enwere m chess game, anyị set ye bọọlụ. Ịghọtago ihe ahụ gọọmenti ka m na-agwa ụnụ ya. Gọọmenti bụ chess, ịghọtara, ọ chess bụ ihe ahụ chess game. So ọ na ịchọrọ ịgba chess game then ị ga mụọ ka esi agba chess, ịmụsị ya ka echi agba chess bịa. Ọ bụrụ na agba dị chess imerie, ịchịkọrọ okwe niile, ịghọtago, ịchịkọrọ dị okwe, imeri igo dị agha, ọ ka esi eme ya. Anaghị agba aka chi na-ata arụ, mba, mana ịdịbeghị ready for the game. So mgbe ị dị ready for the game, ije gbaa the match. Mana ọgwụkwa na ọ bụrụ ya, nwanne build godi yourself up. Maragodi ihe adị na-agwagodi gị, ọ ga-akara gị mma ịmụta distance dị na-agwa gị, it will be okay for you. Ọ bụ na mgbe ndị akwụkwọ ndị ndozi ọdịnala ga-apụta, Book of Resurrection, mgbe aha ka ndị mmadụ ga-ama na ndị Igbo nwere information. Ihe niile ifuru n'ala Igbo a ga-edikode ya, mana akwụkwọ ha agaghị aga like that. O nwere ka ọ ga-aga kọrọkọrọ, ka ọ gaa like that, ọ gaghị adị mma. Ọ ga-eje nkọrọ. Ndị Igbo nwere information n'ụwa, very very big one. Ndị Igbo nwere information, very everything from one ka esi agụ to, everything is from one. So ndị Igbo ma one. Every number of ifo n'ụwa started from one. So ndị Igbo knows one. So that means if they know one, they have all the whole numbers. The problem bụ mara one. Ị mara ha na one, ị ga-ama the whole numbers. Mana ndị problem bụ na ndị kịta amara one, so ha mara the other numbers. Nke ha ma number 1000, nke nwa bekee ma 1000 number mara one. Mana unu nwa na onwe unu bụzi ndị mbụ one, unu nwa na-achọzi 1000 hapụzie one. Ị kwesịrị ịma ihe marazie one, mara ndị ọzọ. So ọ kaara anyị mma na anyị ji n'oge kịta wee je mara ihe bụ eri. 90% of ndị Igbo amara ihe ọ bụ. Anyị amara ihe bụ nri, anyị amara ihe bụ osu, anyị amara ihe bụ agwụ, anyị amara ihe bụ ume. Ma ndị na-azị ya n'afa, ha amara dị na concept. Anyị amara ihe bụ oru. Ndị be anyị chekwa na oru bụ onye odibo. Ndị Igbo amara ihe na-akpọ odibo. Oru bụ concept. Oru horizon because all two horizon inside oru ebe ahụ ka enwere ume na osu. N'ime oru ahụ ka enwere ume na osu, ọya ka nwa bekee na-akpọ horizon. Ndị Igbo si ndị Egypt si horus. Ndị Igbo si oru ka anyị na-akpọ ya ebe ahụ ka ihe mmanụ nwụrụ anyị nwetebechara ihe anụ na ekwere. Nwa bekee gwa ụnụ ya, ụnụ fere na CNN, ụnụ na echere na Facebook m. Ọ bụrụ nwa bekee kwuru ihe ara na CNN, nke abịara na Facebook na-echi ya na-emechisiri m my phone. Ọ bụrụ na nwa bekee kwuru ya nke abịa na-emechisiri m phone m before nwa bekee akpọ ya, because everything nwa bekee na-ede n'akwụkwọ all from symbol of our ancestors cause we decode we. Nwa bekee ọ ga-edecode my symbol more than me. Nwa bekee o nwere ike decode we symbol of my ancestor more than me, ihe na-arụ ọrụ na my own gene. Ọ ihe i chere. So m ga-eje eme ngwa gị ya, ị na-eche ka Google, ije Google ọ ya na Google gwazie gị wee kwere. So ngwa unu na eriwo yesterday, ị gaghị ekwe. Ihe ege na Google na-acha na Google, ị nweghị ike ife na Google. Ị nweghị ike ifu na eriwo darkness na ndribu light, ị gaghị afụ ya na Google. Ị nweghị ike ifu na eribo aka ebe ndribu aka nni, but ị ga-amazị how these things work for you to apply them for way of governance or culture. Ị ga-ama how they work for you to apply them, because nna nna anyị maka ha si arụ ọrụ. Ịhụ na ndị eri na nri na-anụ ọgụ today, had it been na ndị ama ya, there will be no fight at the first place. So ọgụ ha na-anụ gosiri gị na ha mara ya. You need rocket science. You need rocket science to know. Ebe ọ bụ na ha na-anụ ọgụ, it shows you they don't know it. Ọwụ na eze ndị nwere ike ime associate with ndị Jew o gosiri gị na ọ mara ihe ha na-akụ. Ọwụ na eze nri si ya wee Jewish, that means ọ mara ihe ha na-akụ. Jewish with English language. English language. So how come? Israel or Igbo? Israel dị n'Egypt. Upper Egypt ka ọ bụ. Israel or Upper Egypt. The people in Israel today, they are Hellenists. Ha have from Hellenist. All half caste ka ha bụ. Ndị Rome kpọrọ ha ndị Greek.
the Greek is Gracie. All ndị Rome nyere ha that Gracie. Greek wụ English, Gracie wụ Latin, Hellenic ha wụ half caste. All ha nwere occupy that land. All ndị Britico 1929 sign the contract with ndị a eji wee nye ha anya ha enyere ha 1948. Ihe niile awụcha ihe dị adị kwesịrị ịma. Kedu ihe nọkọtara eze nri anyị ji wee mee concept for how to govern Igbo land? Ọ nazie usoro ndị Israel jewara. All these things ị na-afụcha EU God in Egypt, EU because na Africa there is so much gods. Mgbe ndị ochie e nwere so many gods. Every ụmụnna na-achị onwe ha ebe ahụ. Every ụmụnna na-achị onwe ha before we created this area and nri so that we can unite everybody together. So iyi is a god on its own. Ndị Igbo na-akpọ ya iyi eri ọba. Unu anaghị anụ iyi ime a na iyi ọwa god mmụọ mmiri ka ọ mmụọ dị na mmiri iyi agụ iyi. Unu anaghị anụ ya ebe ahụ ka esi wee nweta iyi ụzọ a na-ekwu ekwu because they worship the god a na-akpọ iyu mami wọta ụmụ ọsọ na ọ bụrụ n'ụwa. Mami wọta abụrụ Igbo, mami wọta abụrụ Igbo, ọ bụrụ asụsụ Igbo. Ndị mmadụ ga-apụta sị mami wọta ọ bụ Igbo, mami wọta ọ bụ afọ Igbo. Biko na-asụ n'Igbo ebe a na so ọ bụ the god EU ọ ya ka ha bịa convert to that god EU. So ebe a nke so kpọwasa ius ahụkwa na ọkwa ndị Latin kpọbara ha otiri ius ahụ. Ọ bụrụ anyị nwa ọ Latin tiri ius ọ from there ka ha si wee English destin ya wụzi J etinyere J ahụ rụzie Jews. Ọ English version ya wụ Jews ahụ na ụmụnna anyị sikwezi ebe a kọrọ nonsens jewara ebe ahụ mebiere anyị ikwa ebe ha je nọ n'isi mmiri anyị je gbarụọ ya jee n'isi mmiri je gbarụọ ya maka otu isi mmiri anyị wụzi Jew na ka ihe anyị ga-emezikwa ebe ọ bụ na awa temple anyị build temple of nri a na-eri ọ bụ ana Jew ka ihe anyị ga-emezi. How do we how do we reconstruct this thing? Ana m ajụ ụnụ ka anyị ga-esi wee ebe isi mmiri gbadoro agbara a sị na iyi eri ọba isi mmiri agbarụọ na isi mmiri anago na Jew. Kedu ihe a ga-emezi? Anyị ga-ebidokwa n'isi kebekwa anọda erigwa mba na a na-agwa unu na agba ndị be anyị na ha amara ihe na-eme ha n'ụwa. Ịkwara onye ebe eji wee mee temple Jerusalem iru nsọ ala ọkwa iru nsọ ala ha were ego ya nke nwanụ fọrọ afọ na village because ebe anyị nọ today wu village ọ bụrụ city. Ebe wu city bụ ebe anyị na-akpọ Egypt today is our city. Ebe anyị na-azụ ahịa bụ na Rome. Anyị na-eme biz trade na Rome before ha nara anyị Rome. Anyị agbatu otu our city n'Egypt. Ha chụrụkwa anyị ebe ahụ anyị anatụ village anyị ebe anyị nọ today. Ebe anyị nọ today wu village ọ bụrụ ya wu city. Ha bịakwa n'ebe ahụ nara kụzie anyị ofu nri nwa eze nri ahụ ọ na Jew ọzọ onye osi from Israel. Ngwa na ọ ga-anabakwa n'Israel na hapụrụ anyị ebe ahụ ka anyị jekwa mezikwa ya back. Ọ ga-anabazi n'Israel hapụziere anyị the temple ka anyị dozikwa ya back ka anyị si wee chọọ. Ehe na ke ọ bụrụ na ọ bụrụ ya gị unu enwezini culture na amarụ na culture na anago because onye nwere the basic culture of Igbo is nri a na-eri. The basic culture ọ bụrụ ya bụ isi Igbo. Unu anaghị anụ Igbo ọ culture ka a na-ekwu. Ọ bụrụ ebe Igbo si ọ somebody unu ama ihe bụ oweri. Ọwa eri pụtara ọwụwa eri. Ọwụwa mpụta eri the source ebe anwụ ọwụwa anyanwụ ya bụ ọwụwa eri. Oweri pụta ọwụwa eri. Ọwụwa eri ọ ihe oweri pụtara that is ọwụwa anyanwụ. Ọwụwa eri because eri darkness then nri pụtara from eri that is ọwụwa eri ahụ. Anyị arụzie temple to keep this thing for you unu nwa na-apụta ụwa ka unu for this thing so you can hang on this thing to continue development. Unu ahapụ ya kịta na unu amarazi ihe bụ oweri. Ọ gwasị oweri ọlụ na-akpọ oru all the concept of horus ọrụpụta horus. Ihite gịnị bụ ihite ụmụ ibe? Ihite ọda ihite na asaa the 42 laws. Kedu ihe bụ
ụmụ ihe agbapụchara m n'isi na mmadụ na-emezi okenye ọ na-eme ọ nakọtazi mmadụ a na-echefuzi ihe echefu ịghọtago nwanne ọ bụrụ ya ka a na-akọ ropu ọ bụ Igbo ke ihe ọwụ n'Igbo ọsị ropu gịnị bụ Igbo ke ihe ọwụ n'Igbo kedu ihe eri ọ bụrụ ropu oyibo kedu ihe ọwụ n'Igbo ọ bụghị eriri ka ị na-ekwu kedu ihe mere ihe o ji akpọ ya eriri kedu ihe wụ concept why do they call it eriri oyi na-atụ n'Igbo ebe a nwoke ma anụmala eke kparịkọrọ sụmadụ Igbo kedu ihe eji akpọ ya eriri that rope ahụ ị na-ekwu why do they call it eriri ga-amara you supposed to know it ị kwesịrị ịma ya because ya na-asụ Igbo nonsense na-enwere isi Igbo 1900 eriri si from eri why eji akpọ ya eriri you must know them ọwa eri ụmụ ọwa the children of the rising sun the children of rising sun ọ ya bụ ụmụ ọwa ndị be anyị a na-akọrọ ha Igbo ha anaghị anụ Igbo ị ga-ama ya enwere ihite ọ dịghị Igbo niile nwere ihite enwere ihite ọbọma enwere the law of ọbọma enwere ihite na asaa enwere ka ha na-akpọ ya kekwere nke a ọra ifite the order of ọkwa the law order of ihite ọkwa nedo ọkwa na-edo aha a na-ekwu nedo ọkwa na-edo ọkwa na na-edo ahụ nke nwere ọra ifite gịnị bụ ọra kwana ụna makwa ihe bụ ọra ọkwa bụ darkness ọra is darkness ọya bụ moon ndị mmadụ onye ka na-asị ọra niile because moon symbolizes everything ọya bụ the mother onye ka na-asị nwa na anyị enyi magnetism and gravity ọya bụ nwaanyị ihe o representịrị nwaanyị magnetism ọya ka o ji were personify ya nwaanyị nọ na mmiri were nwaanyị aha tidie always if ha gravity or magnetism all symbol of nwaanyị ka a na-etinye ebe a na-agbazi ndị be anyị something ga-abara ha uru anya ekpuchie ha anya a sị na ọnwụ gụbama nkịta ọ naghị anụ isi nsị ọnwụ gụbama nkịta ọ naghị anụ isi nsị otu ụta kpuchie ya anya ontiri ọdai n'ime onunu pịa n'ime onunu ebe ahụ ọ na-asị biko na onwe na-agafe agafe ka ọ gụpụta m onwe na-agafe agafe ka ọ gụpụta m enwere onye na-agafe agafe ebe ahụ nke ga-anọgide n'ime ebe ahụ nwụọ ree ihe nna agwụ na ebe a amaghị mmadụ amakwara mmadụ onye ma ya ndị Igbo na all the whole village nọ n'ala Igbo nwere meaning from A to Z ha niile nọ n'ala Igbo aha nwere meaning ka ị hụrụ ana-edo ahụ na-ekwu nedo ọkwa wụ nature ahụ na-ekwu mana because gịnị bụ edo ebe anwụ anaghị acha bi ọkwa aka na-asị mmadụ nọ n'edo ebe anwụ anaghị acha kwa bụ darkness ebe anwụ anaghị erute ọkwa ya bụ the same a sịkwa gị na ọya gwa bụ onye na-enedo the law the 42 law ọkwa ya bụ onye ndị ji ajeje were sị na tefti ka ọsị ọgịnị nedo ifite ha tọnụ ya to nefti wepụzie edo hapụzie tio nefti na ifite wepụzie nedo ifite tizie na ifite na onye nwa na-ekip the law of ISIS. Who is the ISIS here? Nwanne chekpe na ihe ahụ ndị a mere ụnụ pọpe and until you believe ihe a na-ekwu ọ bụrụ na i believe rie ị gaghị aghọtanwu ihe ndị agha na-akọ neba ị gaghị aghọta ihe dị na Bible not today not tomorrow ị gaghị aghọta ihe dị na Quran not today not tomorrow sọsọ ihe ị ga-aghọta bụ ihe a na-agwa gị on the let you open your because ihe na-agwa gị ọ kọvara Bible kọva Quran kọva Torah because ebe a ka ha si were ya n'ebe a ihe a na-agwa gị na-awụ ebe a ka ha si were ya ọ kọvara all those ebe ahụ ị na-eje ọ kọvara Bible kọva Torah kọva ijekwe na Torah ị ga-afụ ya and ị gaghị afụ ya and ị gaghị aghọta ụtọ nsogbu gwa gị ya ị gaa na Quran ị ga-afụ ya and ị gaghị aghọta ụtọ nsogbu gwa gị ya nna edo abụrụ gold hapụ gold gịnị hapụ ihe hapụgodo ihe dị ahụ ihe ahụ baptizim name a na-ekwu about principle of nature rapụ ndị baptizim eruo akwụbezie baptizim hapụ ndị biznes nke ahụ biznes a na-ekwu about principle of nature mgbe anyị kwubezie biznes anyị gwazie gị ihe mere eji akpọ ya ọlaedo
ịghọtago ọ bụ agwabazie gị ihe ọ bụla agwa ekwubeda awa na ekwubezi mere ji akpa ya ọla edo rapụgodo na ndị edo na ndị ha. So Anambra bụ ama mbara bụ iro, Imo bụ ime. Onye ka o ji wee nwee Owerri the rising sun, ebe ahụ ka the rises wee pụta. The rising sun si na Owerri wee pụta, ọwụwa eri ebe ahụ ka o si pụta. Mana mba, a ga-asị unu jebenu na nri bụ isi Igbo, ebe ahụ ka ọ dị. Mmadụ rụrụ ụlọ, so ọ bụ na so Abuja bụ isi Nigeria because na Abuja bụ capital bụ isi Nigeria, ọ because na Ọka bụ capital, na Ọka bụ isi Igbo land, isi Anambra. Ọ bụ na Enugu bụ capital of Anambra, Enugu bụ isi Anambra. Anaghị anụ Igbo sef, ndị be anaghị anụ Igbo. The problem bụ the concept. Nsogbu bụ the concept. You don't understand the concept. Ị naghị aghọta ihe a na-akọ. Ndị be anaghị aghọta ihe a na-akọ sef. Ha na-aghọta ihe a na-akọ sef. Bịa fọzikwa sef. Ha na-eje fa ị na-egwu a na-egwu because education egbo ha ndebe anyị. Kedu ihe a ga-eme? Kedu ihe a ga-eme? Kpọọnụ ndị sabat chọrọ obi na nsarabi, kpọọnụ ndị chọọchị ka a bịa kpebere na ekpere because ihe a karịa na ụmụnne, ihe a karịa na ọsịgụbara ụlọ egwu ụka, a ga-agụrụ ụlọ egwu ụka. Kedu ihe a ga-emezi ndị be anyị ka ha bụ ntị ha gbape because ndị a na-ana ana. In fact ndozi ọdịnala a ga-emezi private, ọ bụzighị maka onye ọbụla. A ga-emezi private, ịchọsị ịbata ebe eme gị screening ka daizi ka m ngwa ọchịchị unu kụ nda n'onunu. A ga na-emezi screening ebe ọ bụla, screening, ezigbo screening maka ihe ndị a chọrọ ịbụ uru nchọt. Ka ihe a ga-emere ha, a ga-esiri ha ofe onugbu, a ga-agbụrụ unu ji ngwongwo, a ga na-ekwu ezigbo okwu, ọ na-ajụ ajụjụ si na the other side 1900 ajụjụ 1900. Anyị na-ekwu about concept ka esi wee mee Igbo land, esi wee mee ihe niile na Igbo. First Igbo land is 14. First Igbo land created was 14. Obodo bụ taanụ. Ndị Igbo na-aza obodo echi na unu amaghị ihe obodo ama. Ụmụnna bụ the village, obodo bụ ama, that is outside. Ka ndị Igbo na-aza obodo echi na ama echi. Ama echi bụ obodo echi na ama echi na ọ ya bụ obodo echi na nchekwara. Obodo bụ ama, ọ ya pụtara obodo echi na ama echi na ọ ya bụ obodo echi na. Ụmụnna, enwere ụmụnna, enwere ndị obodo Igbo na-enwe two horizon in everything. Ụmụnna which is village, obodo which is town, ama outside ebe a na-azụ afịa, na town ebe a na-azụ afịa. Ebe city, city, obodo bụ city ebe a na-azụ afịa. Ọ ihe ọ pụtara. Na ndị be anyị mba, anyị eluzugo every information about our ancestors. And ofu onye nkịtị nwere ike isi somewhere na bịakwasị na onye this boy amara ihe ọ na-akọ. But isi ya nwanne m oke enwere nke iji bịa, ọ ga-asịba gị na Israel ka isi. Ọ ga-asịba the highest argument ọ sị gị na Israel Jewish. Okay, can you give me the concept of this thing? Ọtụba me arọ dị ji wee sị ya, eri ji wee sị ya, kedu ihe a na-akpọ ya ihe nke ọzọ ahụ amaghazị m ha ka ha nkụ amaghazị wetacha alfa Zebudaya ka ọsọ Zekaraya ọsọ Zakaraya Zakiọs amamihe ọ na-akpọ ya abụ nke a ji wee mụọ nke a ji wee 12 tribe. 12 tribe is based on all astrology ka a na-ekwu maka ya. All those 12 disciples, 12 tribes, all those things based on astrology. Ọ bụrụ mmadụ 12 tribe, ọ bụrụ mmadụ. Isis, Ra and El is about Ama, Adi and Oha. It's the same thing with Isis, Ra and El. Nothing more, nothing else. The mmadụ ga-asị Israel, where the Israel with just Isis, Ra and El. Ọ na-eme yowu na something a sị na ihe ọjọọ kwa afọ ghọọ omenala. So all those names ị na-afụ chenjere everywhere. Some people begin to develop. Ndị mmadụ nwere ike migrate some a place na ruo that place bido na-eme business ebe a bifo mara ihe na-eme enye ha ofu afa bifo mara ihe na-eme na afa ha aghọ afọ obodo ahụ. This is how all that every afa si wee bacha ma Rome ma Greeks ma ihe ha niile. All because ihe a na-eme ebe ahụ ka mecha nye hazie ha dị afa ha zaba dị afa. Mana Igbo land adịghị like that. Igbo land is based on concept, cultivated concept, original.
ndị Igbo land anaghị asa afa because na anọkọta nyezi ha dị afa. Mba, the afa is being created exactly based on purpose, to complete a purpose. Otu ndị Igbo si aba afa ọwụzi nke kịta abazi aba mmadụ nwaanyị Sọnde. Ndị Igbo na-abazi mmadụ nwaanyị Sọnde. Nwaanyị Sọnde isi afịa ahụ mgbe ka ọ sị gị mba na nwaanyị Sọnde but kenere m Chimo nwanne m kenere m Chimo na Chimemela. Magnify. How can you magnify the Lord if you cannot magnify yourself? How can you magnify the Lord if you cannot magnify yourself? You have magnified the Lord. One name magnify the Lord is not your savior. Magnify yourself first before you magnify anybody. Be careful of letter. Kill letter kills. A ga-abanye gị leta iburu leta na-akpagharị ajọ ofu afọ enye gị n'akwụkwọ asị gị buru iburu pụọ. Ị na-akpọzi ichekwa nọ eziokwu ka ọ bụ ikpesi ekpere isi enwere onye gịnị ya mgbe ị na-ekpe ekpere enwee nọ ebe ahụ. Enwere onye gịnị ya nọ mgbe ị na-ekpe ekpere ebe ahụ. There is nobody there. Ndị Igbo sị gị na obi n'ime gị obi gị ọ bụ Igbo ka a na-asụ obi n'ime ebe a ka obi, and ọ bụ ikuku ka ọ bụ ikuku ahụ kwa mmiri. Ọ bụ vapor water ka ọ bụ ndị ma sayensị ma ihe m na-ekwu vapor water. So ebe a ka o si eri nri. Ụmụ anụmanụ si n'ime eku ume. That's why ha bụ conscious. Every conscious being bụ n'ime ka o si afụ ụzọ. Every conscious being na passive because it goes direct to the conscious. Ọ bụrụ anya ka ha ji afụ ụzọ. Anya ma awaken. When you become awake, then iji anya wee fụbazie. That means you become a master. You are able to control. But ndị be anya na control ihe afụrụ. Can you control what you see? You don't. Anya mean a master. That you have become a master. That's why it's always symbol of wisdom. You have become a master. But you are not. Nna gị dere gị the jaw ebe agbata obi. Ekeji akpọ ya agbata obi. Iru gị bụ the everything. You got to go. That is world, planet Earth, the round. Oya bụ isi ya. Oya represent. Ahụ ga represent everything in nature. Isi gị represent the world, Earth, planet Earth. Agba bụ the connection between the body. Agba connection between here, ebe obi na isi gị. Oya ka a na-agwa gị everything dị n'iru gị. Ịfụcha ị ga-afụcha ya na awa ndị nna nna anyị n'ihe a dadịa nke ha na-akpọ ya ụmụ artifact ha debecha. Ọ dị ebe ahụ. Ị ga-afụcha the sign n'ihu ha. Ị ga-afụcha the sign of planet n'ihu ha. Ị ga-afụcha everything there. Ọ ga-agwacha gị ihe afụcha the mark ha tinyere n'imi the conscious. Ihe afụ na mmadụ dị unconscious ọ bụrụ na ha ekuzi ma sọdọ unconscious ọkwa eziokwu. Ọkwa mmadụ eku ozu ma sọdọ unconscious ọkwa ya na ọ naghị eku ume na ọdọ unconscious ọ naghị eku ume. That is it. Ịdị conscious ikuru ume ifụba ụzọ ọfụma ị mara ihe. But ndị be anyị mba. Amaghị m ihe na-adọchigha ha azụ. I don't know what is. Amaghị m ihe nọ n'okpuru isi ha. Amaghị m ndị unu erizi na akpụ n'abalị. Iri akpụ n'abalị adịrọ mma. Akpụ starch. Unu erizi nie n'abalị. Rie nie n'oge ehihie. Rie nie n'efifie. N'abalị adịrọ mma. Nwa ya na-akpọchizi ụbụrụ mmadụ. Oke anụ a na-ata anụ. Mmadụ ga-ata ngwongwo, o bute ngwongwo, ọgwọ juo efere. Anụ ga juo efere n'ọnụ ngwongwo. Buruzie gouda desa. Ị na-ajụ ya nwanne. Ọ sị na nke ahụ nke sisi ka ya na-aṅụ ihe nke sisi o. Enwere ike ọ 7 ọkọlọgwụ nke otu na-akụ ihe ọṅụọ na sisi bịa. Di fọchi ya na-eji ọṅụọ 12. Onye a na-ekwu ihe otu aka ọha n'ibu otu aka m aka ya ibu. Ọ sị nwanne na ana m apịa 12 na hey ana m apịa 12. Ndị awa ndị na ọ sị ana m apịa 12. Ị na-apịa 12 ọnwụ. Ihe onye a na-agwa gị otu aka ọha anụ ngwongwo anụ eju efere orisi ọkara akọrọ 40 years asị aka ọya ọgwụ ọnwụ na enwe onye kọrọ gị ọgwụ nwanne ọhịa irite n'ọnụ gburu gị nna nna ya esi ote eri nri nna nna anyị ha mgbe ha epere mpe ha anaghị eji anụ esi nri ibin nwatakịrị anaghị ata anụ nke ahụ arụ ada ka ha dị o mana nsogbu adịghị ha anaghị enye nwata anụ mana nwata kwesịrị ịta anụ ọhụụ okenye okenye kwesịrị ịta anụ maka oge mebiri gị obi. Anụ na-egbu mmadụ ọ dịrọ mma all red blood ka all red cells ka all red blood ọ dị toxic. O nwere too much bacteria. Ọ na-slow your speed of your atom because ọ anụ ka ọ wa anụ
anụ ọ nọ under a development, ọ wụ conscious ka ọ bụ odibe ha awaken, ọ nọ subconscious level. That if na nkịta ịzụta ya ọ mara ihe, next life nkịta ahụ ọ ga-aga mmadụ, level of mmadụ. Ichekwa na enwe ihe mere special. Don't think that there is something makes you special. No, all the level of your awareness. That's why you're not in this position. Nothing more, nothing else. Unless your educational system is fooling you, or your ego self is fooling you. Either your ego self na deceive you, or na any wrong education. Nothing special about you. So ụmụ ibe, ihe m na-agwa na ihe a bụ jeenụ mara ihe Igbo pụtara. Unu ga-ama ihe ifute, ọrụ ifute, ifute Owere, ifute Obuma, ihe niile a, ụmụ ọwa, Owere ebe 7, ihitera nsa, ọsụmohu, ihiala, ihe niile awụcha principle of nature, which is iwu ala, order, correspondence, commandment. Ihitewo commandment, order is a commandment, order, divine order, commandment. Ihe ihite pụta. Ọ bụrụ na o nwere onye ma Igbo si apụta ka ikwuo dị okwu, e nwere onye ma concept of okwu ha ndị Juu si apụta ka ikwuo dị okwu, ngwa gị na commandment ka ọ pụta. Anyị nwa bụ ndị mbụ, anyị nọkwa ebe a taa. Abụ m nwa Ezeana na ọgbọ eruru nwa Ezeana. So ama m ihe m na-ekwu. Ọ bụ ihe m na-ekwu bụ we are part of the system. So anyị anwụkwa na-apụtakwa ịbịa dozikwa ihe anyị mebiri emebi. Anyị mebiri ihe anyị nọ ebe eme bụ anyị mebiri ọya ka anyị mekwa idozi. Onye ka ị ga-ahapụrụ ya? Onye ka anyị ga-ahapụrụ ya? Onye ịgbasi ọsọ ịgụọ maịl, anyị nwere lọgụ sef, anyị ka mma, anyị agagha na oke, anyị agagha na ewu. Ha dịdịbi na ọ bụ na m fọkụrụ ọbụ data m ga-anọ na ewu na-eme mkpe. Ọwụ na m mere fọkụ ọpụ by na enwere ike mbọsị Sọnde akpụrụ gị jenye fada. The worst one i were gị nyenye fada, iru ebe aha fada anyụọ gị anya, fada ewerekwe gị red na baza. Ọ bụ ụsọ na-enye gị na fada ga-ewerekwe gị red na baza. Ịghọtago? Fada ga-erekwe gị na baza. Ọ ya wụ the problem. Ịghọtago? So ụmụ ibe, ọ ka mma na m maintain nọdụ ebe a nọ, because o nwere ndị gara n'ewu. Ndị gara n'ewu ha agaghị enwezi chance ikwu ihe a na-ekwu. Ịghọta? Ha agaghị enwezi the chance. So enwere m lọk bịa hie, even emere m ọfụma mgbe ahụ, emere m ọfụma. Esokwa m na ndị na-agwa ụnụ na-apụta na ebe ahụ, pụta na ebe ahụ na-eje ụnụ ajụ. So tata abịakwara m ege na-agwakwa ụnụ, na-apụtakwanụ ka isikwe na ebe ọkwa ụzọ ka a na-eje. Even ha chụrụ m ọsọ last time, mgbe ụwa nke mbụ a chụrụ anyị ọsọ. Ọnya mere na anyị enweghị ike mepụta ihe ọfụma, because na ndị ọrụ anọ chụpụrụ anyị n'obodo, were ndị British bịa ewere ha egbe chụọ anyị, chụfusie anyị. Kịta anyị abịakwara ọzọkwa, ha na-azụkwa ka achụkwa anyị. O nwere ndị na-asịsị jide nọ nso a ka egbuo sef. O nwere ndị ka na-ekwusị jide ka egbuo, ịjụ ya ka ihe o mere, ọ sị gị na ụlọ emezi n'ihe ụnụ na-eme ọdịrọ mma. Ọkwa ya nwa scientific proof mma gwa gị na ọdịrọ mma. N'ọkọchị Igbo m ga-agwa gị na ọdịrọ mma. Anyway ọ bụ na iji anyị ka still prove it na ọdịrọ mma, ka ezi ihe na-asị jide ka egbuo, because ọ gaghị stand with truth. Ọ gaghị stand with truth. Ihe ọ ga-eme bụ ọ pụọ na Facebook or anywhere, o nwere WhatsApp na WhatsApp ọma ha arụ. Nọ nso siri ka anyị rụọ telefon isi mba. Nọ nso si ga-egbuzi na atụrụ ogbuzi na ewu isi mba. Ihe i mere bụ i were fonu gaa sị na nọ nso bụ onye oshi. Don't mind him, is a criminal. Kedu ihe o zuru onwekwe? Ọgwa ndị aka isi ga-apụ ndụ. Kama ọ ga-abịa challenge nọ nso face to face. Ọ fụrụ nọ nso na Facebook na-ekwuru atịrị. Kama ọ ga-abịa na Facebook jụọ nọ nso na nwanne, tell me reason why, or ịkpọ ya na private call si ya gwa m ihe mere na dis na abụrụ eziokwu, let us debate it. Imerie ma I follow you. Ọ dị chọrọ ịpụ ndụ, onwe na chọrọ ịpụ ndụ n'ụwa, bịa ka anyị debate editin. Ọ bụrụ na ihe ị na-ekwu make sense, we follow you. Nwanne ihe anyị chọrọ bụ ọdịmma nke ndị be anyị. Onwere onye chọrọ ebe igbe treasure. Abịara m ịgba treasure. Ihe m bịara bụ ọdịmma nke ndị Igbo. Ọ bụrụ na e nwere ihe ịma ị na-eme dị mma, bịa ka anyị kwuo ya. Ọ bụrụ na ọ dị mma, anyị esobe gị, we follow you. Ichere nke a chere anakere m otu a na ebe a na-ekwuchizi nwa na akpịrị na afọ mmadụ ụfụ everyday m bịa ihe na-ekwuchizi na-abụrụ onwe m isi ọwụwa na awa mmadụ ji ekwu okwu, mana street a na-atara anyị ka abịakọ mekwere sentin. Ọ bụrụ na e nwere ihe ị na-eme dị mma, nwanne kom, anyị esoro gị, arụbara m gị ọrụ. I will become your worker. I swear before God and man, I will serve you till the life end.
ma ọ bụ na ị ga-eme ka ị ga-enye anyị ihe anyị chọrọ n'ala Igbo, nye anyị ihe ọ bụla anyị chọrọ n'ala Igbo. Ihe ọ bụla ị gwara m ma eme m, isi m nọdụ ebe a, isi m sekpuru a na-esekpuru m. Anything you tell me I do. But ị bịakwa n'ebe a kwuru nonsense bịa. Don't come here and tell me rubbish. Ije ha na-asị na enwere ihe iji bịa nwanna ifo. Just prove it. Prove oye, I will follow you before God and the man. Eji m ana Igbo, eji m ana Igbo ekwu ya. Ma ọ bụrụ na ị nwere ihe ime ị ga-emere ndị Igbo, bịa ka ị kwuo ya. O make hara sense nwanna I follow you, I swear. But ibe na-agwa m we must without any evidence or proof. Kedu ihe a ga-uru ihe a ga-abara ndị Igbo? Enwero. Then why are you going to do it? Ebe ọ bụ na nwere uru ọ ga-aba. Why ban? Kedu uru ọ ga-aba? You cannot tell me uru ọ ga-aba. Then why do you want me to follow it? Because you say so. Because you want. Ntizie mba isi jide ka egbuo. Ọ ka isi eme. Kemgbe ị nọ m ji ekwu okwu ebe enwe ha na mbọsị nsị isi jide ka egbuo. Ihe m ga-agwa gị bụ ihe na-eme adịrọ mma ịchọkwa na emebe ọ bụrụ by force. I cannot force you to stop anything. Ị na-emere ome mma na-emere onwe ya, ome njọ na-emere onwe ya. Ihe m na-agwa gị bụ we are here before. Awụ m onye Igbo before. Awụ m onye Igbo before na ndị mbụ. Bụrụkwa onye Igbo today and m ga-abụkwa onye Igbo echi. M ga-abụkwa onye Igbo ruo mgbe ebighị ebi. So ọ bụ ngụnwa bụ onye na-achọrọ ịbụ onye Igbo. So ihe m na-agba mbọ bụkwa mgbe ụwa ọzọ anyị ga-abịa ka anyị garazi ịfụ ụdị ihe anyị fụrụ taa. Ọ bụ ya bụ mbọ anyị na-agba maka ụwa ọzọ anyị ga-abịa ka anyị garazi ịfụ ihe anyị fụrụ taa. Ọ ya bụ mbọ anyị na-agba taa. So ọ bụrụ na ngụnwa na onwe gị na-afụ echi chekigodu m ihe ahụ ị na-eme, ọ bụ ya bụ ihe ị ga-ahapụrụ ụmụazị gị ha ga-eji wee confront North Korea with ihe ha na-arụ na-agba agba. Ọ ihe aka ha ga-eji wee confront America, confront China, confront all that African countries, confront ndị na-ete isi anị, confront ndị Judaism. Ọ ihe ahụ ị na-eme ka just jugodo onwe gị inside your heart. Ọ datin ka ụmụazị ụmụ gị na amụ ga-eji wee confront nda. Ị ka na-ebe akwa nkịta na ị ka na-ebe akwa. Just think about your children ị ga-amụ amụ. Chegodi maka ha. Chegodi maka ndị imube ha amụ ma ọ bụ this thing ị na-eme ka a ga-eji onye a ga-apụ ndụ. Ọ ka mma na-eme ha. Mkpekwe nke bụ eziokwu. Amụkwana kama mmadụ ga-aṅụchi ya mmanya dachi ụzọ ya buru ọnụ. Mmụnụ sị gị jee nụọ nwaanyị si ya jee nụọ. A sị gị jee nụọ nwaanyị si ya jee nụọ ya jee nụọ. Ka ihe m na-anụrụ ya fụ. Ị nwere ihe mpasịrị, ị nwere ihe ndị mmanya. Kedu ihe m na-anụrụ ya? So ọ ka mma ka anyị dị aggressive na this development of an Igbo. Ka anyị dị with aggressive develop this place. Na ya enwerekwa ebe ọzọ we don't have why nwere ọnụ ebe ọzọ. Onye ị ga na-eso bụ anybody who have the perfect best idea. Don't be fooled. Onye ọbụla nwere ọgwụkwa mụnwa anybody not even nọ nso. Onye ọbụla nwere the perfect idea how to make an Igbo better. Follow the person. Mmadụ gwụrụ na anyị na-akọgara isi gị n'ọnọkọta na ome majik an Igbo agbawa isi a mee ya ka brutai isie. Isi a mee ya ka brutai pụta ebe a kịta ka m fụ brutai n'anya. Ọwụ na omeghi ya nwa ya ezigbo ọra. Ọwụ na omeghi aka ntị. Onye ọbụla si a ga-emajik a ga-eme ihe adị mma a ga-eje bute arụsị bute nka. Isi ya bute kịta mee majik aha na ọwụ na omeghi ya aka na ahụ ka ya agaghị ya n'anya. Chazupụ ebe because ọ bụghị ya nwa anwa hapụrụ ihe ụmụ gị ya mbakwa na complain kwe again na-ebekwa aka ọzọ. They will cry or in half just think on they will cry tomorrow. They will still ask for freedom. Ha ga-ayọkwa freedom because ha amaghị arụ plane, ha amaghị arụ ụgbọ mmiri, ha amaghị arụ moto, ha amaghị arụ phone. Onwe ihe ha ma arụ they will necessarily all normal they will ask for something. Ha ya jekwa ụka they will go to church because ihe butere ụka bụ na onwere ihe ọ dị mma ya. Onye nwere ihe ọ dị mma ya anaghị eje ụka. Onwe time to go to church. Ọ dị busy. Onye nwere ihe ọ dị mma ya dị busy. Nwere ụka ụka waste of time. All waste time. So if ọ na-eme ha no waste of time because ọ bụrụ ya ka ihe na-ejeba ha. Ọ because I devil's workshop I do idleness. Mmadụ dọkịta na oje n'ụlọ ụka gbuo 3 hours. Gbuo 3 hours, 3 complete hours n'ụlọ ụka 3 hours. Ọkwa na-apụta ife ọ na-achị. Hey, kenere chi the Lord is able. Kenere nchimo nwanne m kenere nchimo the Lord is able. Iwu iche na-enwe ihe na-akpa ya obi aṅụrị. Ọ sị ya nne Ifeọma kedu ebe ka ị na-enwe obi aṅụrị ebe gị ọ sị thank Jesus for me o. Thank Jesus for me o.
isi ya kedu ihe mekwa na ọ sị gị Jesus bless me, kedu kwere ihe o mere, gịnị ka o mere? Ọ sị gị thank Jesus for me, o thank Jesus for me, kedu ihe o mere? Ihe ọ na-enwe obi aṅụrị, na-enwekpọrị obi aṅụrị, ọ ka na-ekwu enwe ka nwa ya nọ ala bekee tikpọ ya na fonu mma ka ị mere, ọ sị agụ egbu ayo even since yesterday eribeghị nri, ọkwa onye bụ Baịbụl na-asị na Chineke mere ya ihe ọma. Enwezie ka isi wee nye 100 naira, ọ na-agba n'ụlọ ụka, ọ na-agba n'ụlọ ụka, o je tụọ mma ruo n'ụlọ ụka, okenye ibu o were 50 euro nye fada, si ya na nwa ya nọ ala bekee na Chukwu agọzie ne ya were 50 euro nka ka a jide 50 euro nke fọrọ afọ. Ị nọ n'ala bekee nwere ike ị na-ezu ochi agba ama, o nwere ike sefụ ebe i jere ịtụ ahịa eke eburucha anaghị ebe ahụ. Enwere ike ebe i jere ịtụ ahịa eke ebucha anaghị dị ya. Isi umeanụ amapụ n'ụlọ ụka na Jizọs eji wee merie. O nwere ike sefụ ọ bụrụ mmadụ bụiri gị ahịa ikụkpọ ya anya, ikụburu ahịa mmadụ kụkpọ onye ahụ anya, kpọọ mmụnụ tirie 200,000, ọ na-agba n'ụlọ ụka na Jizọs emeela kenere ya chiyo, nwanne ekerere ya chiyo nwanne ekerere chiyo, nwa ga-etikpọ na mmadụ anya, mma ga-etikpọ na mmadụ anya, ị ka na-ekerere chi gị sọnwụ ya na ndị ụka asị ebe a ga-achọ nda ihe n'anya, a ga-achọ nda ọrụ mgbe ndị na-arụ agwụ a ga-ewere ha eke ha agwụ eje rụọrọ ha agwụ maka ihe ha na-eme ọba anaghị anya, ihe ha na-eme ọba anaghị anya. Ịka ya aja iruo n'ụlọ ụka iti ịgara mmadụ zụọ ahịa, iburu ahịa tikpọ ya anya ruo Naijiria, eruo ebe ahụ ịkpọ fada si ya kedu bọjetị eji arụ n'ụka ego ka ọgwụ isi nke fara ka ịrụtọpụzi dị n'ụka. Fada ama ha na ibuoro ahịa onye biri gị ahịa ahụ ndị mmụọ agba anaghị ọkụ, onye biri gị ahịa ahụ ndị mmụọ agba anaghị ọkụ. Iruo na Naijiria rụọ chọọchị, ndị mmadụ abịakwa n'ime ebe ahụ onye nwe ego ahụ agbara ya ọkụ, ndị mmadụ abịa n'ime chọọchị ahụ nọdị sekpuru anị na-asị ekene mmadụ jupụtara na gracia osebụrụ anọnyere gị, ịdị ngọzi n'etiti Igbo niile. N'ime ụlọ ụka onye nwere ego a agbara ya ọkụ, ebe a ka Chukwu ya abịa nara ụlọ ekpere, ebe a ka Chukwu ya nọ wee nara ụlọ ekpere. Hai nna gị, ndị mmadụ na-echekwa uche, ndị mmadụ na-echekwa uche. Biko kedu ka anyị ga-esi wee mee ndị be anyị chebe uche? Kedu ihe a ga-eme agwa anyị ka anyị chebezi uche ka mmadụ? Early in the morning I will rise and praise the Lord. Good morning Jesus, good morning all. I know you came from heaven above and the Holy Spirit is on the throne. Na throne nke onye rụrụ? Throne nke onye rụrụ? Good morning Jesus, good morning all. All Jesus and who? All. Ndị isi ojii unu emezi n'ihe unu na-eme ọ dịghị mma. Unu emezi n'ihe ya na-eme ọ dịghị mma. Because ọ bụrụ na anyị chọrọ ịpụ ndụ, ọ bụrụ na anyị chọrọ ịpụ ndụ n'ụwa anyị pụtara, ọ bụrụ na anyị chọrọ ịpụ ndụ n'ụwa anyị pụtara, ka anyị gwa onwe anyị eziokwu. Ihe anyị ọ dịrọ mma si ka anyị gwa onwe anyị eziokwu. Anyị gwa onwe anyị eziokwu ihe na-eme anyị ana. Otu mmadụ ibi ndụ aghụghọ, ọ dịrọ mma. Anyị na-aghọ onwe anyị aghụghọ. Ịma n'ime obi gị ịmaghị onye a na-akpọ Chukwu inside your heart, ịmara Jesus inside your heart, you don't know. Ịma na destiny bụ just mere n'ịgba mpeta n'azụ. Ịma na ihe ị na-eme bụ asị. You know you live a false life. You know ịma these things. Why are you deceiving yourself? O nwere onye n'ime ha na-ekwu eziokwu. Ndị niile na-aga ụka na-enwere ka mmụọ ya si wee pụọ kpọrọ onye ngwọrọ bata n'ụlọ sị mma nna anya nwaanyị ọ ga-anụ ụdị azịza nwaanyị ahụ ụdị aka odo ya ebu wee chụga ọsọ. Ụdị aka odo ya ebu wee chụga ọsọ oruo ohi nso ọwụrụ aka odo lugbuo gị iji ghọtara m onye ngwọrọ. Ọ ga-asị ya ekwentị, ọ ga-asị na ibin nọ mpa ndị ancestral spirit, ọ ga-asị ancestral spirit onye nwa kọsụ datin, ọ ga-asị ancestral spirit because ke ka nwa ya ga-esi wee gaa ala bekee kpatasị ya ego wee jee nụọ ngwọrọ, kpọtara ya ngwọrọ n'ụlọ ka ọ nụọ. Ọkwa onye na-eje ụka ya bụ onye ụka, onye si na Jizọs ka ọ ga-anabata ya na eze eluigwe. Onye a bụ onye na-eme ọpụta n'ụtụ ọchị chapelet okpe 15 decade. Ndị protestant ka ndị nke ọzọ ndị ha na-akpọ ya ndị ụka ọgbara ọhụụ a na-ekwuchi mmadụ ntị. Ụtụtụ o buru microphone in the morning, early in the morning I will praise. Ndị mmadụ na-alahụ ụla eburu ihe apụta in the morning. Ọ kpesịkwa ọ chọọ ofu onye na-agafe si ya biko chọrọ m ego moto m ga-eji agba moto ana. Early in the morning onye ha ego n'onwe onye ịma ha ma o zuru ochi wee jide ego ma ọ gbara ama ịma ha ebe otu weta ego.
ị maghị ebe o si weta ego, isi anya ga ego iji agba moto ana. Na kedụ ụdị omume anyị na-eme? Ọ ka mma na anyị gwara onwe anyị eziokwu ụmụ, ọ ka mma na anyị ji ọsọ nọ mee ezigbo Igbo culture, mee ya ọ dị mma, anyị esoro ya da na iso ụzọ aghụghọ. Ụzọ anyị na-eso ụzọ aghụghọ, ụzọ anyị na-eso ụzọ aghụghọ, ụzọ aghụghọ dịrọ mma, ụzọ aghụghọ, mmadụ ịghọ onwe ya aghụghọ. O nwere onye n'ime ndị anọ n'ụlọ ụka na-ekwu ofu mkpụrụ eziokwu, one single truth, mba, no simple truth. Ofu mkpụrụ eziokwu adịghị ha n'ọnụ, ofu mkpụrụ eziokwu na-anwụ anwụ adịrọ ha n'ọnụ. Ụlọ ụka juru na Naijiria niile, na Naijiria onweghị uche ọma anaghị eme ebe ahụ. Kedu ihe mere ndị ọkwa ndị a na-eje ụka ụlọ ụka Sọnde iche izu ochi na Naijiria gaa na Sọnde ndị mọnde na ya dị mmadụ. Iche izu ochi gaa na Sọnde mbọsị ụka na ya dị mmadụ, izu ezigbo ochi, onwe nobody will ask you, onweghị onye ajụghị mkpọsa akpọsa ka na-ele. Jee na ebe ahụ bukọrọ ihe ịchọ. Ha nọ n'ụlọ ụka na-ekweja ya mma, ha nọ n'ụlọ ụka na-ekweja ya mma. Mgbe arụzie na ya dị enwe ihe a ga-afụ, odo ha ya na ị nọ n'ụlọ ụka abazi oge ochi. Jizọs agwakwa ha go, ọgwa agwa gị na ndị mmadụ na-ezu ochi na ya adịgo, ọ rapụ gị nọ ezi ya dị ochi na ịbatazi na ya adị sị na he ewo ezu ha ma ochi o, ichewuzie ị nọ n'ụlọ ụka ezu oge ochi. Na nwanyị anyị ga-atụrụ onwe ya asị, biko why? Ihe nna jụ why na ya enweghị ike igwe onwe anyị eziokwu, ka anyị mezie na omenala Igbo, mezie na ewepụta ihe ọbụla na-adịrọ mma, iwepụ ya. Ihe ọbụla na-adịrọ mma si wepụ ya, eme ya ọma mma, mezie ọ dị mma, ọ bara anyị uru. Egharazi ibizi ndụ aghụghọ na ndụ asị. Anyị na-ebi ndụ aghụghọ na ndụ asị. Anyị mara enwe ihe a na-eme na omenala Igbo adịrọ mma, like mmadụ mụọ ụmụ nwaanyị, ọ mụrụ nwoke, ọ bụ na di ya nwụọ, o nwere ike ọ na-afịa ahụ n'ala Igbo ịkwa ya onye ahụ, bikọs a ga-asị na ọ mụrụ nwoke, ndị ụmụnna na-eme ebe a dị eziokwu. Anyị ga-emezisi ihe a niile. Anyị mara ihe na-eme adịrọ mma, ma nke ndị mmadụ nwa asị weta ọrụ anụ weta nka ọ dịrọ mma. We know all these things a ga-echenji ya, mana ọ ka mma na anyị chenjiri ya da na ije n'ụlọ ụka na-ebi ndụ asị. Ọ ka mma na anyị deziri ya edezi da na ịga n'ụka na-ebi ndụ asị. Asị anyị na-ebi ọ dịrọ mma, because the worst thing ga-eme mmadụ n'ụwa ahụ mmadụ isiri onwe ya asị, mmadụ isiri onwe nke ya asị, your own self, your own self. Ndị mmadụ asị gị na a na-anwụ anwụ eje n'igwe, mana o nwere onye na-eje ụka sef, ọ bụrụ na asidenti mee, ọ gara ekpe ekpere na-ekele Chukwu na o metụrụ ya. Even o fọrọ obere ka mba dị moto, ọkwa na-enwere anwụ eje n'igwe, na ị kara ịnwụrụ ejekwuru Chukwu n'eluigwe. Ka ihe ị na-ebe eme asidenti moto chọọ ka ọkụ gbuo ya, onwe ka o si wee mee mistake, ọ pụtazi ya ọsị Jizọs, so ị chọrọ ịnwụ. Ogbu ibe ka nzakwa anụ fon akpọma ha m. Ụmụ ibe, so ọ sị na Jizọs tere ya mmanụ, Jizọs tere gị mmanụ, o ruzie mgbe moto na-achọ ka ọ kụtuo gị, kama ị ga-eje ka dị moto kụtuo gị ka ị naba na eze n'igwe jebe itie Jizọs, ị gbakwa ọsọ sị na Chukwu Jizọs emere gị mma, Jizọs azụọ gị. Ka ekwere ebe ịkwụ akwụ, kedu ebe ịkwụ akwụ? You are from the world, you are not of the world. You are from the world but not of the world. Ụmụ ibe, ise ọsọ ihe m nwere ike ịgwa ụnụ bụ na omenala Igbo, ọdịnala ahụ ị na-afụ ha wichira ndị be anyị ma ihe ọdịnala, ihe ịnọ dị n'ime omenala, nsọ ana, iwu ala na ntọala plus omenala kwa ya bụ ise. Ọnwụ na anyị mezie ihe ọfụma, ọ ga-awụ the best, because ọ nwego concept already, there is already inbuilt concept in it. Ihe anyị dị idozi edozi, anyị dozie ya ka anyị goro ndị ndozi ọdịnala, anyị dozie ya nwanne. O nwere obodo ga-aka ana Igbo mma, because we are naturally scientific people. Anyị wụ naturally scientific people. We know science from nature. Naturally anyị ma science well. So ihe anyị need is organized society. Ana Igbo adịrọ mma because of the other organized. Ha dịdị bi na ọ dị organized, ụmụ anyị enweghị ike ịchọ ọrụ achọ.
ụmụ anyị enweghị ike ịchọ ọrụ n'ụwa because ọ dịrị organize. Ọ na ọ dị organize, m ga-agwa gị enwere ndị Igbo ji ego they are many thousands and millions. Ndị Igbo ji ego the thousands and millions. Ndị Igbo gụrụ akwụkwọ the thousands and millions. Ndị Igbo ma ihe the thousands and millions. All because anyị ya dịrị organize. Had it been we can organize the place, ụmụ Igbo m na-agwụ na eziokwu, onwe ihe unu ga-alak. Ị gaghị alak anything. Ị ga-enwe the best school nwere ike ime educate your children to become somebody tomorrow. Because anyị adịrị organize. That is it. Anyị adịrị organize because why? Because anyị nwere ọdịnala. Ị gaa na Google ọdịnala, ọsị onye ọ na-akọrọ gị ebe a ga agbaka moto ụnụ akwụkwọ na ọdịnala na Google. Nke Google ahụ nke ndị ọjọọ dere ọkwa ndị na-amarị ndị ofe mba ofesi ọha nwadere about Google ọdịnala. Nke ahụ abụrụ ya ndị atasa ọdịnala were religion kpọbara gị afa mmụọ niile nọ n'ụwa nọ ebe ahụ kpọba nọnsensị degericha rọbichi. So ihe a bụ ọgwụkwa ka ebere ga-eji apụ ụmụ anyị, ọgwụkwa ka ebere ga-ejeje ụmụ anyị. Onye nwa mere ị na-ekwu maka ọdịnala ndị mmadụ na-agba ọsọ. Ọya mere ikwuo maka ọdịnala ha gaa na Google ọya onye ọbụla apụ ọsọ ebe a ka onye na-asị ebe jebe. Ha ma na because ndị mere ihe mechara all those things, ha ma na ndị mmadụ will go and look for it ka ha je mara ihe ọ bụ eru ebe ha. Don't worry, enwere mgbe ọ na-enwe ihe anyị na-eche. Ọ bụrụ na anyị hazichi onwe anyị all those Google something anyị ga-eje replace ya because we know how to replace them. Anyị ga-aga na Google replace information of ọdịnala na Google. Anyị ga-eme ya ọkwa mmadụ tinye nka ndị ebe ahụ anyị ga-eje replace ya dị je conflict the argument because anyị ha ekwuchitere anyị ọnụ anyị gwa ya ekwuchitere onwe anyị ọnụ anyị amaghị onye dere ihe ahụ ebe ahụ, anyị amaghị ma onye otu anyị ma onye fụrụ anyị ma onye kpọrọ anyị asị. Anyị amara onye ọbụla na-aga ede nonsense about Igbo people in public, anyị amara onye ọ bụ onye ka isi mara onye Igbo. Facebook ọ na-ekwu onye bụ onye Igbo ọkwa onye ndecha ọpụ ya Google ọ na-agwa anyị onye bụ onye Igbo anyị ama onye dere ya. Why do we believe nonsense? Nna ya ihe ọbụla mmadụ dere against Igbo ikwekwene, don't believe it. Ekwekwene si ya mba onye abụghị onye Igbo nchọt reject ya ọrụ ndị ụka ọsọ reject it in Jesus name. Reject it in Jesus name ọrụ ndị ụka. Reject it in Jesus name ndị ụka. Aka ga-asị ịfụ na igwu ha na Jizọs ahụ ozugbo something that is ihe ube na-eme. Ahụrụ m o nwere ihe m fụrụ na Facebook ndị amamkọ ndị na-eti mmọnwụ na ndị ụka chuzin ka ọ gịnị mmọnwụ dee ebube onye ọbụla n'ime ọhịa, mmọnwụ dee ebube onye ọbụla n'ime ọhịa. Nzizo ọkwa ndị ahụ ndị nwere chichi chuzin ndị nwawo ndị bucha kwa ha yi akwa bulletproof ahụ ha yi. So bulletproof aha yi ka ebe ha na-agbaziri ọsọ na eche m ha yi bulletproof. Gịnị ka ha na-atụrụ mmọnwụ egwu? Ọdịnarị mmọnwụ yi aja ngwọ, ọdịnarị mmọnwụ yi aja ngwọ ka ha na-agbara ọsọ agbagbu n'ime ọhịa na ndị isi ojii sef ya sometimes ha na-adịkwa ninja. So ogo na mmọnwụ ahụ nwere ihe ọ na-eme n'ime ọhịa ha na-agbarụ mmọnwụ ahịa eme ha nitin ha ime ọhịa esi ebuo na ha ime ọhịa wụzi bulletproof abi. So ime ọhịa na-enwezi ihe ọ na-eme mmadụ mba ụmụ ibe pụtanụ ebe ahụ biko pụtanụ mmụọ ka na onwe na-eji escort aga nke anụ nwa na Lagos ka ha na-akpọ nke isi nkwọcha ka ha pastọ isi nkwọcha young boy ya na nwoke Yoruba ahụ na-adị emebe ha na-eme campaign politics. That guy ihu chude agaghị na-eyi chu ihe nọ $3,000 apostol ahụ chu ihe nọ $3,000 all chude agaghị na-eyi. That small boy, that young boy, that boy very soon no ya go plane, very soon no ya go plane private jet, very soon no ya go private jet. Ndị be anyị na-agbazi ndị be anyị ka anyị bịa mezie ọkwa ke ndị na-atụrụ ya ego ọkwa ụmụnna anyị na-atụrụ ya ego niile ahụ anyị nwere atụrụ ya ego but common ego anyị ga-eji wee dozie obodo anyị wee rụpụta ezigbo ihe. Anyị ndị ọdịnala ga-arụ a perfect educational system in 10 years my brother. In 10 years changes ga-adị n'ala Igbo. Anyị ga-ezu ochi mana ị ga-ewere dị ego nye ndị ụlọ ụka anyị na anyị n'aka ka anyị nye gị the project. Bịa ka anyị nye gị a project, we give you a project, you build it. Anyị need laboratory ebe a na-eme cancer research, any kind of disease on this earth. Bịa ka anyị nye gị the equipments, go and buy them and install them in the place. Anyị ga-agụ ebe the laboratory ahụ dị ije gote kama anyị na-ga reach agreement
ka anyị reach agreement igotie ime ya install in this place i nwere so percentage n'ime ya. Ihe anyị chọrọ bụ ka ndị be anyị dị ndụ, ọ bụrụ ihe anyị ji ego ga-eme ka ndị be anyị dịrị ndụ. Biya ka anyị nye gị planụ, master plan to build company which is this company ga-enwe electricity inside the company. Biya enye na anyị the money, rụọ ya, ịrụsịa ya, weta any agreement ọ bụla ị chọrọ, bịa anyị na ya ọ dịrị anyị mma, anyị assign ya with you. Ihe anyị need ka ndị be anyị nwee ọrụ. Don't give me, enweghị m ji ego ga-eme na anamanaga ego. Apostle Suleman, that guy chuye $3,000 ọ pụta na-akọrọ nonsense ndị mmadụ na-ebelieve. Anyị ga-edozi nwa ala Igbo ma anyị chọọ ego unu na-ekponye ndị ụnụ ụka unu na-atụfusi, were na ya bịa tụkọta ya na onwe unu, jụọnụ m nọ nso ka anyị ji ego ka ha ga-eji ya eme na ala Igbo. Bịa wute you don't give enyene m don't give me masị gị na ihe ị ga-eji ya eme na ala Igbo na ihe ọ bụla ihe ọ, because anyị jiri project of ala Igbo, anyị ji ma tourism, anyị ji ma educational system, anyị ji ma culture, anyị ji ma art, anyị ji ma health, anyị ji agriculture. Kedu nke ị chọrọ ịma anya ya n'ime ya bịa we tell you. Ọ bụrụ anyị ga-ebu anyị n'isi, a na-ebu Igbo ọ bụ nke m, Igbo ọ bụ anyị nna m, ọmụmụ nwe ya. Ihe anyị na-ekwu for everybody. So ọ bụghị iwu bụ na ị ga-abịa no, anyị na-eme nke anyị nwere ike, nke ọ bụla ị nwere ike bịa we ask question. Nna na ihe m chọrọ ime ka eri direction or advice ị nwere ike inye m. I give you advice what to do in Igbo land. Onwere Igbo enwere ihe a na-eme gị ebe ahụ. Poverty, ihe butere ochie bụ poverty. Hapụ ihe a na-akọ ọgwụ aha, ọgwụ a na-ekwu ekwu oruhu 0% enwere ike iwe 0.1%. Ọ dịrọ ọzọ otu ahụ osu uche ọ dịrọ like that. Ọkwa na Igbo ntị ya bata oge ọbụla ihe poverty dị ebe ahụ too much, that's all. Only thing in Igbo land is poverty. Ọgwụna ohi unu na-echegasị unu na because ịma ịnọgo na ala bekee n'ọdịnala bekee, so ịdịgo used to ala bekee ị na-azi atụba gị ụjọ. Ọ bụrụ because of na enwe ihe na-atụ gị ụjọ because ịnọgo ebe a long time, so ịdịgo used to this place. Ọ dịzịghị ka all those places, ọ dịghị ka enwe ihe na-eme ebe a. Nothing danger there. Only danger bụ na moto n'abalị ọkụ anaghị enwu na nke a na-akpọ ya trọkụ, ndị trọkụ ọkụ anaghị adị, so ị na-anya moto n'abalị dị afọ because ị nwere ike ịmakpu n'okpuru trailer park na park ndị a isi adịrọ ha mma. All those dangers ka a na-ekwu maka ya. Ọ bụrụ ndị mmụọ anaghị ata mmadụ, afụbeghị onye mmụọ tara mmadụ. Ndị mmụọ nwere ahụ, ọ arụ mmadụ ka o ji arụ ọrụ. So ụmụ ihe anụnwụ na-atụ egwu, ọ bụrụ otu aka o si wedị na ala Igbo adịrọ like that. So ihe anyị chọrọ ka anyị move back to Igbo land, gaa Igbo land jee biri die emebe ihe die, jee ebe Igbo land na-eme ihe n'Igbo land. But a ga-atụmatụ ya eburu ụzọ wee bido. So atụmatụ ya ka ihe anyị na-ele down now the foundation of tomorrow Igbo land. Maka na ọ bụ the brain ndị mmadụ ka anyị kụpegosigo brain ka anyị wepụtacha brain aha dozisi ụbụrụ ndị mmadụ. Maka ọ bụrụ na emeghị na m ruo n'ala Igbo ka m jee mee something, nwere ike igbo ofu ọba jide tọrọ m sef si na this guy na-ekwu nonsense na Facebook, onye tọrọ ya mebisie ihe a na-eme eme. So ka ekwuwe na ka ndị mmadụ mara ihe anyị na-eme, because onye na-afụghọ gị n'anya nwere ike ije kọrọ ndị mmadụ si na this boy emekwere nke mekwe ịpụtaje ka ime ezigbo ihe egbuo ha gị chekwa na enwere onwe ego gbuchazie gị bifo mara ihe na-eme ọkọrọ mmadụ asị that guy igburu, hey this guy na-ekwe chọrọ imekwe mgbe otu izi aka n'etiti ewo ndị edisiv onye ọkwa ka anyị ji debe na-ekwu ihe anyị na-ekwu, because ọkụkọ na-eti mkpu na egbe eboro nwa ya. Ọkwa ka egbe hapụ ya, ọ bụ ka egbe hapụ ya n'ọkụ ụwa n'onu ya, maka adịghị ama nke mgbe ọzọ. Ihe anyị na-eti mkpu ebe a bụ ka ndị mmadụ mara ihe ndozi ọdịnala bịara, ka e nwere ndị na-afụrụ anyị n'anya, nwee ndị fụrụ anyị n'anya, maka mgbe ha ga-akọ ka ndị mmadụ marakwa ihe ha na-akọ. So ụmụ ibe, a ga-eweta okwu anyị na njedebe taa na akpịrị afụbana ma ụfụ, kama echi anyị ekwubekwe. Izu ụka a ga-abụ ndị ụka na ndị ọrụ anụ. Izu ụka nka ndị ụka na ndị ọrụ anụ. Olesi ma ha bịa rụọrọ anyị factory n'ala Igbo. Ndị ụka na ndị ọrụ anụ ha ga-arụrụ anyị factory, wetara anyị kedu ihe a na-akpọ ya equipment anyị ga-eji wee rụọ destiny. Ọ dị ha bụ niile aha ndị dibịa, ha bụ aha niile ndị dibịa na-eme ha. Anyị ga-eme ya extract na our laboratory, wepụta the active ingredients, separate ya, were ya try ya the whole diseases nọ n'ala Igbo. Ana m enye assignment atọ ndị ụka na ndị ọrụ anụ. Ndị ụka na ndị ọrụ anụ nke assignment unu jee chọba ego unu ga-eji wee debere anyị n'ala Igbo. N'ala Igbo aha jee n'ebe aha anyị need research center for diseases,
health research center for disease ndị ụka were na ego fada ahụ na-enye fada ma ego ahụ ji egoro efi na ewu enye fada were na-ebe aba mere anyị ha ego ahụ na-atụfusi were akwa ozu were anụ nwaanyị were na-ebeziere ụmụnne unu obodo ka ụmụnne unu bie ọfụma nke nwa na onwe gị ije gbakwa ya enwe ebe ị ga-eje. John the Baptist na-eti mkpu n'ọzara dozie n'ala Igbo dozie n'ala Igbo ka ọ dị mma ka ọ baara onye ukwu baara onye nta baara mụ na gị. Ala Igbo bụ nke anyị. Ị gaghị asị na ị maghị ihe ị ga-eme. Ndozi ọdịnala abịago gwa gị nekwa ihe ị ga-eme nekwa ihe na-akpa anyị. Ọ bụ ihe a bụ ihe na-akpa ndị Igbo ka m na-agwa ụnụ. Anyị nwa na onwe anyị ga-ele foundation of industrialization n'ala Igbo. Industrialization n'ala Igbo ndị ndozi ọdịnala will lay the foundation. Ọ dịrọ difficult to lay a foundation of industrialism n'ala Igbo. Ọ dịrọ difficult. You need a concept which we have brought. Ọkụ adịrọ mana anyị ga-eme introduce a new system of ọkụ n'ala Igbo. We are working now a way of a new system of ọkụ n'ala Igbo. Apụnụ ihe ya nwere ihe unu na-echere ime obi unu that no mind deceive unu echere na unu adịghị na-eche ihe ahụ na-echere ime obi unu ọ deceive ka ọ bụ anyị mebezie ya akwa asị afụ n'anya ekwe ka afụbazie n'anya ka afụbazie ya n'anya afụbazie ya n'anya ekwerebezie makana mana ọ bụrụ na afọrọ n'anya ndị be anyị ma atụpụta nkịta akọrọ egosi ọ ya ka ịtụrụ ya mbọ si ma udo dịrị unu ụmụ ibe a si eje na-agbụ ọ dịka ebe jọrọ ọ dị nso ekenekwe m unu kene mmụọ na-emere unu ife kene eke na ori na afọ na nkwọ kene ndị mbụ kene ndị ikwu na ibe kene ndị ọkpụ na ndị ekene a sị m udo dịrị unu ụmụ ibe.